Ndebe anyị ụtụtụ ọma nụ. Ọkwa Nwada Ifeoma Moma Mbadinuju na-ekene unu taa. I am talking from the stable of Oche Kitchen Discussions. Welcome. Today is our traditional Thursday on the 14th of May 2020. I want to talk about a very interesting topic. We call it Omugwo. It simply means postpartum, that is aftercare procedures when a woman gives birth. This is the tradition adopted by the southeastern part of Nigeria, where I come from. We're called the Igbo people, IGBO, and we speak a language, IBO, Igbo. People know about us. We are everywhere, and we're very industrious people and very kind people. Google it. Fine. Today, I'm talking about this tradition, which means that when a woman gives birth, her mother or the closest relative, whoever is available, would come to help. It's a period of pampering for this woman. It is an amazing experience. I've had it, and I've had it. You know what that means. It's interesting. What happens at that time? This close relative, could be your mother, could be your sister, could be your auntie, could be your friend, anybody who is available would come to your home at that time. They will look after you. They will be coming with so much spices like this. This is called the African pepper, or we'll call it Oda. They will have all this spice, use it to make special dishes, different recipes, especially the pepper soup. It is quite hot and very spicy, very nice and tasty. To make the pepper soup, so it could be served with yam, and this is a yam here. It could be cut in pieces or diced, or it could be served with the things we call swallow, hard meal. Anyway, so again, what happens? Massage. They make sure your body is being massaged just so that your muscles will be relaxed. All the tense muscles which has built up during this period of pregnancy and delivery, it's all relaxed and you feel good and feel alive again. Part of that massage again helps with your tummy. It helps with your body and make sure to help your tummy go back to normal. It's a recuperation period for a new mom. While they're looking after you, they're looking after your baby as well. Your baby will be given a proper traditional type of bath where the mothers will stretch their legs and put them on their thighs and massage them with warm towel actually. Your husband is not left out. They're being looked after. The meals are being made and set on time for them when they return from work. It's an amazing experience. What comes out of it? For the mother, the new mom I'm talking about now, you feel so refreshed. You look brighter. You glow. You're so attractive at that time, which means there is a potential of a return match. It will be happening again because you look so much appealing to your husband that he wants to come again. And that starts the process of Omugwo all over again. It's a vicious cycle for us now. And for the relative who's come to do this job, woo, they go home with a big bag. They go home with so much stuff. Like our favorite garment, abada, it's a wrapper. And so many other things, a blouse to go with it, soap, cream, all the little things that she could share with her co-wives, with other relatives at home to tell them, I've seen Ifeoma's baby, I've looked after Ifeoma's baby, and Ifeoma's husband said, thank you, well done. Take this and share and give them as a gift. That is Omugwo. And now I'm going to break it down so that it comes in the format that others will understand better. Omugwo woge di anyị mma n'ahụ. Omugwo na-ata anyị ụtọ. Omugwo bụ nwaanyị nọcha Omugwo pụta. Ajụọ ya, hey nne, ọ dịkwa ka ga-ata gị ata. Gịnị na-eme na Omugwo wee oge eji elekọta nwaanyị mụrụ nwa. Oge eji asị ya ịgbalịara, oge eji ele ya ọrụ. Si ya jisi ike nwaanyị ọma. Mana ihe ọma wụ ihe ọjọọ na-apụtakwa na ị nwere ike tụrụkwa ime ọzọ tupu nne ga na-ahapụ gị ala. Kedu ihe a na-eme? A na-esiri gị ofe mmiri nwa, lenu na ụda, lenu na ọmarịcha ụda, ewere ụda asụmachacha ya, lekwa na azụ ọkpọ eji esi ya. Mkpụrụ ụzụza nọkwa ebe a.
lekwanụ ji dawa na ewerezi ọmarịcha ikwe wee gwewe ihe ndị la gwekọtacha ya were ya shiere gị ji mmiri ọkụ kara aka. Enye gị ji mmiri ọkụ a ịchọ iwere ji rie ya, ịchọkwa na asụọrọ gị ju gị asụọ, ịchọkwa na ewere ji. O nwere nke ndị opopo na-akpọ opopo na-atọ ụtọ. Iwere ji, iwere unele chara acha, esicha ha asụkọta ha ọnụ, iwere ya rie ji mmiri ọkụ, ofe mmiri nwa. Ị ga-achị na-atụ ime mgbe niile. Kedu ihe ọma ọzọ na-apụta na ọmụgwọ? Ọmụgwọ a na-nwere ike jiri ike nne gị ma onye ahụ nọgidere gị enyere gị aka mgbe ị ga-abịa ịwụ ahụ, obie gị aka n'ahụ, ewere mmiri ọkụ, were akwa, ewere ya a na-apa gị n'ahụ, a na-apa gị ya n'ahụ, ahụ a na-agbaza gị, ọbara na-agbagharị ebe niile. Kedu ihe ọzọ ị chọrọ? Ahụ ga-wee kwụrụ ọtọ, ahụ ga-alaghachitakwa dịka nke nwa agbọghọ, nwaanyị ọma. Mgbe a ga-ahapụ gị n'ala, ọ dịka ọ na-enwebeghị ihe mere eme. Ọmụgwọ na-adị mma n'ahụ. Ọmụgwọ nwere ọrụ dị iche iche ọ na-arụ. Mgbe a na-ebi gị mmiri ọkụ, na-esiri gị mmiri ọkụ a ị na-aṅụ, ọ na-enye aka mmiri ara gị wee kpajuo, nwee ike ṅụọ ara, ṅụpụta ya ọfụma. Ọ na-enye aka ihe nọ n'ime ahụ ga-enwe ike wụchilata. Ọ na-enyekwara gị aka ọbara agaghị akpụkọta gị n'ahụ maka nke iji anụ ofu ebe elekọta nwa. Ọ na-enye aka obi aṅụrị adịghị gị nwee obi iku nwa gị ahụ mgbe a hapụrụ gị. Ọ na-akụziri ụmụ nwaanyị ọtụtụ ihe, abụghadị ndị mụrụ nwa nke izizi. Ọ na-enyere ha aka ha amụta otu esi edozi ezinụlọ, otu esi edowe nwa, otu e ga-esi na-akwazi nwa ha mgbe nne ha lara. Ha ghọọ aka ochie mere gawa, nwee ike ịkọrọ onye ọzọ, onye na-abanyere gị, onye na-enweghị onye lere anya. What am I saying in effect? There are some health benefits of Omugwo, of this postpartum care. We know it. One of the benefits is it helps the spicy meal that you eat at the time, helps your breast milk form and quickly. Okay? And again, it helps stop blood clots with all the massage and the warm bath you'll be given morning and evening when required. This helps keep you healthy. I'm going back to Igbo and talking about it again. Ihe ọma ọzọ na-agara anyị awụrụ gịnị? Mgbe nne gị ga-ala, ọ ga-asị ya ịgbalịala, imeela, obuo ihe. Onye aka kwere ọwụghị ihe eji ama aka. Nke onye aka ruru nwoke, aka ruru nwaanyị ka ọ na-ekowe di ya. Ole ọbụla ọwụrụ otu pieces George, ọwụrụ abada nwere aha dịka Oche eze ogonye gị, wụrụkwa nkịrịkịrị star, wụrụkwanụ English gold, wụrụkwanụ isi agụ, nke ọbụla ọgọ gị nyere gị, iwerela ịlaruokwanụ igosi ndị nọ n'ụlọ sị ha lekwanụ ihe eji sị m agbalịala m ilekọtara ha nwa. Ọ wụrụkwanụ nke gotere gị ncha, gote ude, gote tomato, gote magi, nke ọbụla eminyere gị, iruokwa ikesakwara ndị nwunye dị gị sị ha lekwanụ ihe nji lọta ọmụgwọ ka anyị keenụ. Ọ na-enye obi aṅụrị. Mana ma ịkpachaghị anya, tupu nne gị ana-ala, ịzọta ọzọ. Mgbe ịzọtara ọzọ, nne gị akwado okwu ọmụgwọ. So ọ na-adịkwa mma ka anyị kpachara anya mgbe ahụ, maka ị na-ekeji ya ekeji mgbe eji amụ nwa maka ọzụzụ. Ọ na-ebujikwa aka, a na-eku nwa mgbe niile. Ọ na-enyekwa nwaanyị agaghị enwe efe mee ihe ọzọ nwere ime. Ọ na-enyekwa nwoke nsogbu, ọ ga-ebukwa ya aka, ọ wụrụ ebe ofu onye na-akpata na-etinye n'ezinụlọ. Ọ ihe mekwa anụ na-eji si ndị bekee na-akpa family planning, ka anyị nwee ike tụzie ya atụzie, ka anyị hapụ iji ya ọkụ. Ọwụ na ọmụgwọ mere onwe ya, ọmụgwọ mere onwe ya. Ọmụgwọ na-eme nwaanyị ahụ ya dị poripori, ahụ ya dị ka pọpọ. Nwokorobịa nọ ya n'akụkụ na-elewekwa ya anya ọzọ. Ọmụgwọ nwanne m, anyị agaghị etufu ga-etufu, a ga na-ele ọmụgwọ. Mana onye elere ọmụgwọ kpachara n'anya ka ihe na-aga ọfụma. Obi dị m ụtọ na nghọta ihe gbasara ọmụgwọ today. If you want to know more about Omugwo, you can ask us questions. You could Google it. There's so much information about Omugwo. I'm talking about Omugwo because I've experienced Omugwo severally. I love Omugwo. Thank you. Daalụkwanụ. Ka anyị jisie n'ike na-elekọta onwe anyị anya. Udo.